Jos negodi ndị asị na-akpọchiri akpọchi n'Ọka asị na ndị agụ na-eche mba ndị udo ga-achị kpọchiri mmadụ. Jos negodi Ekehit ifuru ka ọ dị nnọọ ka asị nọ lokal gọọmenti chairman ya enwe satifiketi mana ọ na-achị obodo na-alacha aka. Ifu ihe okpu n'isi solution is working, which means that na nne dị n'Ọka na Eze Jesus ndị n'Ọka ndị a na-ele ana FNF confirm ndị land agent ndị a ntonto afọ papa eji mara mgbuke obusi nwoke na aha abụba esed na nne adịghị n'Ọka. Nke a bụ evidence iji mara na ndị a na-akụ ọfụma ọ pụọ mbụ mmụọ mmiri afọ n'anya na-eme ihe ndị Ọka na be ndị Adam ka o si be elibe nne n'Ọka na Ọka amaka udo dị n'Ọka a na-elisi nne ike ebe a na Ekehit na-ahazi abụba ifọrọ ihu nweziere nkụs. In fact nyogiderie na-asị ife ọbụzụkwa Ekehit nwechagharị nkụ n'onu nwoke bụrụ sọ mma nwanne efu nnọọ efu confirm local government chairman ndị a na-enwe ha asambodo mana ha na-achị obodo. Ezi Eze Jesus eze adị n'ime ihe ọ na-eli ọfụ isi ewu wom ọfụ anụ mọnki wom onwe n'ime ndị fọ wom. Mfe Soludo na-akwara ndị a nne nwanne udo dị n'Ọka ụsọ anwụzighị n'Ọka udo dị n'Ọka negoro ka ha si aha abụba ndị ọnọ na nga ndị anọ na nga na ndị a na-ekpori ụwa. Mfe ndị a na-agba klọb oha nkwụ okịta asị chụgharịba Eze Ikuku mmụọ mmiri na-eme ihe ndị Ọka mmụọ mmiri na-eme ihe ndị Imo Ọka ka mụọ dara nke iri ụwa n'Ọka na ihe dị n'ebe ahụ ị nọ agwọọlụ gị ọgwụ na ịma nna n'Ọka onye abịa nna gị ka ọ bụ ịpụọ na-eme ihe ndị akakpọ gaa rie ụwa nakwa Ekehit na-eri ụwa. Solution is working. Yes, na Ekehit onye nọ na nga kpuzi okpu n'isi okpu ọfụọ ife ihe dere na ya solution is working. Ọ na ọma wọkụ ebe ọ tara anọ na abụọ achị ya sinetọ nwanne edekwa ndị ede gbaa ribọn nwoke chịkọ mezisie afọ ọ na-emezisie onu ede ụda ọ nọzi n'ime ụlọ mkpọrọ na-enyezi boys advice na Ekehit n'ime ụlọ nga ọ nọzi ebe ha na-asụzi na mmụọ mmiri na-awụ onwe na ana ya ka mụọ daa mbịa ka ọfụ ihe ha na-afara ha na-eli olili ha ka ewu egbuolu ha ewu ha ka efi egbuolu fa ewu. Soludo na-eme ọfụma. In fact ndị a ka ọrụ dịbe bidoro ịma kịta ada ka ha na-agwụzi nke bụ ọgwụ ịma n'oge izu ha na-agwụ nke lokal na-abụzi gịnị a na-agwụrọ ndị ebube agụ ọgwụ na-agwụrọ ndị agụ na-eche mba ọgwụ na-agwụrọ ndị ya ọgwụ ego na-apụta makwa ihe a na-alụ taa maka onye bụ mana eziokwu because of na more on the dead mana eziokwu second and people against all one man father na father for all so you is father for all so I am not against his work. I love him so much as a father. Come on, again na area for family oge eme ya again na area for family as a father come we hug na working on behalf of the family. Come on, I make many things na lack in the family. So I am begging him, come now, my family. And the customer the family loan are a job. What about you? solution is working. But then what?